Ọtụ ekesi n'ọsọ na ejelu ejelu dị a na-ede mmadụ ekesi ọsọ wa anyị ka ji amịta ji adị nke ndị hụrụ m ewetara gị ekesi. Elete yo nwoke ga anịtụ ndị mmadụ ma anịtụwo onwedogo onye ga anịtụzụ ji dị ọba ma n'ihe ọkwa ma nke ma ndị kem je na-eri ọha yi ohụ n'ụka. Ee, mgbe mbụ a na-akọje n'ubi ya, mgbe mbụ, mgbe nri alịka adịghị ama ọtẹ̀hún ọdún ló màmá so na ụmụ m ibe a na-akọ nta so nene nidi so na-etinyere fertilizer, so ụmụkọ m bags and bags and bags and bags of fertilizer anyị gachọ na anyị kieri isi oge ọbụla dị n'ehugbo ya eda nụmarị ihe ọbụla anyị na-eme anyị eda agbara mkpe anyị bụ naanị ọ bụ ọ bụ ndị nne m represent. So ihe dị ebe ede m, ihe ọbụla anyị ji eme bụ ehugbo ya eda bụ ndị anyị na-emeri ya. So anyị mejeje mgbe eji ekefu ihe anyị ji ekekọrọ fertilizer, o nwekọ ndị anyị filiri na anyị lidere na anyị nyetụrụ aka n'ibe na-emeghị ihe. The only hospital anyị ka enwe hụ ọdị n'Ehugbo bụ Mata Hospital. Chineke nyewe aka, ee, omume anyị jekwekwe ya National Assembly ịhụ anyị jere. Chineke mekwere ihe ka God edebe m ibo edebe nnọrọ na-akpa ikpe na-eme na-eme. Ee, n'ọnwa ebe anyị dị, Chineke meghe ka anyị amarị nke anyị ga-enye ikike anyị ga-eme n'ihe ụlọọgwụ, because ụlọọgwụ bụ ihe dị ezigbo mkpa. Gị rie nri otu ogo oju ụlọọgwụ, gị erighị nri otu ogo oju ụlọọgwụ. So ụlọọgwụ dị inevitable in our lives. So anyị ji emekebike in either upgrading or looking for an alternative to Mata Hospital. A na-asị alternative emene gị na-eji emechi Mata, no way. Mata bụ ndị mission nwe, but anyị ji ometeriri ihe n'obodo anyị ya jee mee isi wa ehọrụa gịnị na-eme anyị ga na-efugheri gị ji bọbụ ka anyị na-eje Mata or na ibọba dị enough to take care of you. It's one of the things mekere up my mind. I just remind. So unu lenya unu ma hụ ụmụ m unu amara ndị Mata unu emeghere ihe ma dressing ebe a na-awụsi ha ọka m a na-awụsị ma bandage ma ngere ọba mere ndeberiwo dustbin ime bụ ajapa ihe ndị Mata hospital. So ya onye Mata nọ n'ibi emedue n'iwere pick up unu ebute dustbin ebe ee ọ nwe ibe mgbara ekwo mgbe mgbara ekwo ọ dị otele St. Mary's Catholic Church ma awụ na dị ya mma. Fada na bụ mbezibe mmadụ. So and one day na-emesi ka ọnụ ahụ na ụmụ kozu ibe dị ka ibe na-ejege event, so a na-eme dirty kọzụ, so edebekọrọ uwe dustbin ebe ọ na-edebe ya na St. Mary's Catholic Church. Ee, na ọ dịkwa ka nsoro aka anyị anyị nwekọ one of the next big church organization after Catholic Church bụ Presbyterian Church. Not long ago, one called my ward. So I will also call on Sir Ibiam Onomibie, Ajaniko, the Presbyterian Church, Amechara branch, dustbin ebo, ọ dịghị ndị emeni generate refuse one way or the other. So ana m ekele unu ezigbo oke ekele. I be very ready for today's event. Mgbe nnọrọ arị ka mmiri jere mekebe anyị si n'ụtụ ha ibo m osi ike anyị agaba bọtụ na ahụ ọnụ na Chineke bụ onyeba ogidewara ya anyị je mesịrịrị werere ka ọ dị onye oke mmiri ji ama. Ana m ekele unu ezigbo oke ekele hụgo ohu ma ya daa Chineke ja na-agọziri m ehụgo ya daa. Ozi n'odueri m aja nne nyekwenu ahụ m n'odueri ya. Nke anyị ka eji ememe ji akaka. O ji akaka. Ọ bụ m onye bịa na ọsị m asị na emeche emeche, asị na emeche emeche, na ikpọ, na ikpe ikpe, na eme ọnwe, na eme ọnwe. Nke aka ji akpa ka ji akaka. So ana m asị ee, ụnụ anwụkwa ngwọ na nkwụ ka bịa nwa. Ana m ekele ndị ọbụla zara ya okwu, ezigbo oke ekele. Nsị Chineke debere m unu. Enweghị mere nke ahụ nwa anyị mekwekwe nke akile. Chineke debe onye ahụ ndụ, onye bịara nketa ma ọ bịa nkakile ma o letekọ nkakile o ehụ bụ ohu n'ụka ahụ.